nwa na-abịa n'ụwa enwe nwaanyị ọ ga-abọla gị ọ dịghị ka ọ gị mee gị ozugbo ọ dịsịa loya dị calm first time gịnị a na-abọmiti ihe ga na-agụ ịbụ gị mee gị aga nụọ ya nwaanyị can change ụmụ nwaanyị na-echenji ihe m ji agwa gị ife a bụ na ihe m na-agwa bụ koso ọ ife nwaanyị gwara gị ka ị ga-ewekọ nke mụnwa bụ nwoke gwara gị lapụsịa ife ụmụ nwaanyị na-akọ na comment section ọ ka ụmụ nwaanyị si eme ada emeli ife emeli just know this and no peace and gị nwa bụ nwoke na-egekwa ntị ka m gwa gị nwa na-ara ọchị ije bulu the girl ka ịnụghala nwaanyị ọkwa nwaanyị na-akọntrolu family ọkwa nwaanyị na-ekwu ihe na-eme na family no this and no peace menụ mantụ bụkwa na outside menụ mantụ abụkwa n'ime ụlọ mba ịnụghala nwaanyị menụ mantụ ifu ala nwunye gị pipe olu ka efi ji pipe olu for national peace mana enwezi nwaanyị ọ ga-abịa pipe olu ya lo wele ya ọfụtaba as need the week nwunye gị edeli asọmbisiv ka ọ yala ese ọfụtabazia gị na onwela onye bụ ifu gị ihe eji asị gị ajọ nwaanyị kama ihe anụ ajọ nwaanyị ọ ka alụ gị mma na ịda na trela ebe ego ụkwụ na-abụ n'aka kekwana ife nwoke chọrọ n'ụwa na-abụlọ peace inye nwoke peace nye ya respect onwe ihe ọzọ ọnọdụ filo as man ọ bụ woman jide ala power guy etuoda agenda ụjọ ama m ihe ji agwa ya na ụmụ nwaanyị esika ọ na ịmarọ na nwaanyị ka nwoke si ike ọ nwaanyị na-akọntrol this earth lapụsịa ife amen na-eme ama m ụmụ alọba mụ n'osi nwaanyị nwunye fa na-agba ntị mana fa ama nkwuri ya so ife nnachi izi gị ife a kịta bụ ori ụka nwaanyị siri ike ndị ejikwana maka nwa nwaanyị na ọmụahịa ifu nwa anụnwa jee nụta ajọ nwaanyị bro ị ga-anwụ ịnụtala ajọ nwaanyị nke ga-efugo so before ị nụọ nwaanyị ifi asaa na gịnị n'anya nwaanyị abụrọkwa ihe onye chọọ ọkwa forever gịnị a na-abụ ebilu forever and ezinụlọ ịyasaala ịyasago o take God grace by ịchịkọta ọnụ nwaanyị fear woman respect woman fear the agenda ke oke negodu nwaanyị ka gịnị a na-abọ ya anọ ọ dị loyal ikpokọta ya UK ọgba ga akwụkwọ eke property ụmụ nwaanyị one akpọgotego UK ụmụ kawo feluo UK suo dịfe ozugbo eke property fachịlụ 70 enye nwoke 30 nwoke nọdịzịa na street of no place to call my home chekizia ma enyi ya power ihe afụ nwa gịnị a na-abọ n'alụ oge ọ dị n'aka ọ pụọ gị n'aka isi anọdụ anọ si nke gịnị ji mee nwaanyị can change nwoke ahụ nnọkọta bịa UK chụpụ n'ụlọ nwaanyị abịa UK chụpụ n'ụlọ kpokpechiri ụmụazị fa na-eche once ihe ọbụla ya emefe happy ka fa na-eche ọ bụrụ wickedness just malo this is how this gender is doing nwaanyị sikwa ike ọmụnwa a sị na onye njenje ka onye isi awọ mma ọmụnwa na WhatsApp ya na-agwa complain iwere ife a azin ifuno na aka this gender niile si eme ife a bụ na aka fa si eme adị nwaanyị 170 na awa isi 20 bụ moto nwa accident ihe achịtala onye ọbụla nwaanyị dị ịkpọta ya ịlụọ ya ọlụ onwekwa nwaanyị zuru oke then 10% bụzi ndị ezigbo ka ebe ịfụkwanụ ndị ezigbo make you dey look well before you cross egekwana ihe afa na-akọ na comment section ụmụ nwaanyị lapụ oyibo afa na-asụ bro nwaanyị esika ndị ịchọ ka ya home dị mma ihe dịkwalụ nwunye elu ya mana ịdịzi alụ ya laa efuzia nke ya eji aba gị ime o nwere ike ọ na-akpọbata nwoke ọzọ na room yi onwere ife emefe fọm ume na